m chọrọ ikwu na nwa bụ agabụ m ụmụaka mana o nwere akọ nna m na-akọrọ m mgbe ọ dị ndụ maka azị na ọchịma bụ onye isi Igbo a na-ekwu okwu maka nri na ọchịma na ha bụ nwanne mana ọchịma tọrọ akụkọ m ji wee chọpụtara na ọ bụ eziokwu na ọchịma tọrọ bụ na ọchịma na-aga ọfọ n'ụtụtụ ma ndị nri na-aga ọfọ na mgbede ma ụtụtụ tọrọ mgbede mụ m ejegwa Anambra steeti wọmantị ma bụ onye besa m bụ onye ọchịma ma onye ahụ jụrụ m ajụjụ ahụ bụ onye nri o were na-asị na ọchịma tọrọ ha na ha na-aga ọfọ mgbede ihe ka m chọrọ ka m gụọ ka onye ghọtakwa ụdị ọchịma ji were bụrụ onye the eldest. Yeah. Hi, it's you again, Dimas and Crowd, the Queen of African culture. Guys, today we are live in Ochima. Yes, if you take a look at the signpost there, you see that yes, this is welcome to Ochima. So we are live in Ochima, one of the oldest community. The first people that settled, when you talk of the entire Nsukka, Igboba, entire Igboba, the first people that settled before every other community. We are here to find out their great history, where they migrated, how they were able to be the first people to settle here first before every other community, and why whenever we have any traditional gathering or cultural gathering, the Ochima people are the first people that takes kola before any other community. Even if the child is a 1-year-old child or a day-old child, once the child is there and the child is from Ochima, the child will be the first person to take kola before every other community. So we're here to find out their unique culture, their great history, what makes them very unique, what makes them very different from other tribes, and what makes them be the first people, the ancient people that settled in Igbo Nsukka, Igboba here. So guys, follow me as we're going to find out this and more. I see the man get the Dimas and Crab, the Queen of African culture. Guys, when it comes to culture, history, our unique culture, our life, to find out this and more. So, Daga. And why? Good afternoon, sir. Good afternoon. Good afternoon. Mataraga. I'm Dimata. Okay, I'm born Chief Naja Foloka. I'm on your chimebi. Yes, I'm on your chimebi. We're live in Ochima. Good afternoon. Good afternoon. Welcome. I'm Engineer Gerald Okwesile Obaka, the President General of the community. Okay, of the Ochima community. I'm the PG. The PG of the Ochima. Yes. Yes, I'm with the right people from Ochima to find out their unique culture, their history, and what makes them very unique. So, guys, let's go there. So, let's go. Thank you. Na amaga bugo na shamo bia na ekude be no wo do mara mu ja za kwata nji o bugo mo foro ebinye no a wo do mo futa ba no kuma ebinye na bugo mo ebinye no nka mo no ba no ma no bo ono ebinye utugo ebinye biko ndu nwoke ndu nwanya ogologo ndu mara ushike na yeje we ndu na ga do ndu maka o ja chuma ebinye o Waha. What's that? Bana. No, that's a mark upon. Bana to be good. I mean, you can do the Obugo. Obugo. I mean, I don't know. You are here for you now. What the fuck? I need both to call you lazy. Chena. Anyị bụ Ochima, omego onye anyị natara nke n'ike, onye na-adara anyị nke anyị n'ike, ndị ọma buru n'ụzọ gboche, biko. Ọbụgo gbanye ike, anyị ga-ewere biri na anyị ndị bịa anyị ukwu ha uru debe anyị bịa anyị ukwu ha ji lakọ
Kala ko ga na alla ko go job le tuzo obana. Job de le tuzo so ziri. Ya da beri ho mu je. Ya to go bu mat. Da le bu mu. Hi, you see again, Dimas and Crowley, Queen of African Culture. I am live with my fathers from Ochima. Yes, so I allow them to introduce themselves for us. Namdumuno, Eklemuno. Oh, Darun. Ne, I know Bun time a cake Basara Ochima. Na-abịa Igbo banyị lile bịa bụ mkpụrụ lile ejije mara Igbo banyị na-abịa sị na ndị Ochima bụ ha bụ ndị sụarụ ha lile ha bụ isi bụ bidoro buru bifo ndị ọzọ abịa ebugiri n'enweghị a na-ekwu gbasara Igbo banyị ma Ochima anọghị mgbe a na-ekwu ihe na-ezu ezu ka a nara awa ọjị ọ bụte onye nwanchi amụrụ n'Ochima bọsị na ọ bụ bọsị obodo amụrụ nọ mgbe na-asụ onye nfo bịa bịa were ọjị bifo na ndị ọzọ ewure dị ọjị n'ihe ji nọ n'ụbụrụ nta bụ ihe gbasara Ochima mgbe Ochima si jee bido gojide abụghị bụ ndị mbụbụrụ ga-esi jee megete egbu mana mgbe ochie ne ọnụ ga-adịfe mmadụ bịa kwalata ibe eburu na-abanye nọ nte gbasara Ochima tee nri tee nke a ga-ejiri mara ndị Ochima tee lili na-abụ nọ n'ụbụrụ nta na ndị mụrụ m darụ na anyị ji akọwa ndị ekiri anyị eji mara anyị nna m Ibe ji mara gị nna m bụ nna m ya akọwa na ihe eji mara gị eji mara m n'Ochima tele Igbo bụ abịa n'Ochima na-afụtara m n'ime Ochima na ọ bụghị m mebere na-afụtabara m amụma m n'ala Ochima nso n'ala Ochima tete wee neta rute n'ụwọchụ ya bụ na ka m bịara n'ala Ochima na ihe m nụrụ bụ na Ochima bụ onye isi Ochima bụ nke esiri ke Igbo niile ma ebe esiri wee ke Igbo niile dị n'ugwu be anyị nka anyị na-ejere n'ugwu Ochima na mgbago na ego Igbo ego na ha na-eke ego Igbo ego Igbo ke n'Igbo anyị gosi na-eso eri ke Igbo anyị fụtara n'ụma ego Igbo esi n'ivu ugwu ezebere gị sokeme Igbo niile were keta ebinye ebe a ebinye were bụrụ onye isi Igbo dịka etu o si wee dara ọdụmọkwara abụ ọgụ bụ onye isi Ochima m ga-abụ onye isi Nwaosu m ga-abụ onye isi Ochima Nwaosu chete afọ ole ya dị nwọcha eru m narị afọ na iri afọ na abụ megị nọ gbe ana m gbe aka gwa m eru m narị afọ na iri afọ na abụ ihe eji mara m bụ gị ba ntị amụ Nwokpọ ogbo na ama okpọ ogbo na ama okpọ esi m fụtara na anịghị m eje n'ihe ga-adịghị m na ọ bụ ihe doro edo eziokwu ha chi nke m nere m naanị m ekwu onu onye na-eme ihe ga-adịghị m na anya anaghị egbo ihe m na-arị nke m bụ ana m egbu ugbo wee karịte m ụwa n'ike agwụ m ha mara bụ ọnweghị ihe ọzọ m na-akọwakwari ịdagan eji mara mbọ na-afụtara m ha mbọ egwu m gaga nwa egwu m beba m abịakọmara ihe were mara mbọ na-afụtara m n'ala Ochima mana ka anyị fụtara na anyị anaghị ajụ mmadụ nkeke
anyị na-eje n'ihe doro edo anyị anaghị eje n'ihe na-adị ukwu onye chọka anyị n'ukpe n'emere ọchụma n'emere igbo doro ile shuba anyị n'emere igbo ee ọ bụ onye be anyị mana ọmụnwa amaghị ebe anya na-aga bụ nwatịrị mgbe ihe anụ mfụkọtụ n'igbo etiti a na-eku ọgbanta a na-eku m ọgbanta onye ọbụla nwere machara ebe m anyị m akpa arụ onye mkpakọ m arụ ezechite oke chụọla onye ọbụla okwu romanụ si ede nkwu onye ọchụma ebe igbo mbụ alụja nwa ede nkwu ebe igbo m eji mmarụ m bụ ọkalụ Clifford ebe igbo m bụ Odo ọkalụ afa m bụ Ogbonna Melitus Sam ọya bụ afa m ebe igbo m bụ Ogbonna aha m bụ Engineer Gerald Okwesili Ubaka Igbo. One of the President General of the community. Eva m bụ Chief Nnajọfọlụka Chief maka na abụrụ m onye isi customary court. Customary court. Customary court judge. Customary court judge. Aha m bụ Ogunna Emeka ma igbo m bụ Chukwunwaji Ibom. Nwaji Ibom. So like m si je ekwu na mbido na asụmni anyị dị n'ọrụ be anyị bụ gbasara ọchịma ka ọchịma si je bido maka na abịa be anyị na-ekwuru okwu gbasara igbo be anyị na ọchịma ba na-ekete mbụ echite m nswere na m na-anụ ya jerute nwọcha ọmụna na-awa ọjị na awam ọjị na-asị gị onye ọchịma ọ nọ mbe na ọ bụ na onye ọchịma nọ ya bụ ewuru ọjị ma enwechile nke mere asị na-ewogeri ọ bụ na ekedego ọchịma ha be ekere ọjị so anyị ga-anome ka anyị mara ka ọchịma si ji ebido ihe mere ha ji afụta ha gaghị onye isi osiri igbo be anyị niile ya bịa anyị ji n'ọrụ mgbe nta dịka m si eje ekwu ebe mbụ na Nnajọfọlụka dịka m si were mara na ọchịma ya bụ ebe inye onwe ya ndị oyibo na-akpọ migration n'Igbo rụbara gboo mana o nwere mgbe ụwa mebiri mana ụwa nke ọnwa anyị nọ nwa ọchụ anụ nwa na Ebinye bụ onye mụbara ọchịma ndị a nọ ebe a kịta o nwere agbụrụ gagwomara na-akpọ Stone Age ndị nke aha agagwoma nke echi ndị nke aha gachara na ndị bubere ebe a nụnwa bụ bịara setụrụ ebe a bụ Ebinye ana mgbe ọ bịara onwe akụkụ Igbo onwe na-ejele mmadụ anọghị ebe a mgbe ahụ so ya na nwunye enye na ndị ọzọ ya na ya so dịka Nshinemoke na Ogbududu ya bụ ndị a na-akpọ nri n'Ọka kịta ihe ndị be anyị na-akpọ ha bụ nshi ndị nshi ndị a bụ ndị nri n'Ọka kịta ihe ndị be anyị na-akpọ mgbọ m ndị nshi ha na ha so ya enombe abịa ha bichere n'ebe a n'ugwu Ezebelega ebe a na-akpọ ugwu Ezebelega ndị ọchịma na-eje ebe ahụ eme feast ofu ugboro n'ahụ a ka na-eme eketa onye ga-aledotechego onwe onye ọfụma a ga-eje ebe ahụ taa onye ga-adịghị asọ a ga-eje n'ugwu ahụ ebe ahụ bụ center of gravity ebe ahụ bụ center of spiritual
something. So ebe ahụ bụ ebe dị asọ a na-edebere ebe ahụ a na-akara anụ nsọ. So ebe ahụ bụ ebe Ebinye bụ Mary before na ọ gbadata buru n'ala. Before na ọ bịa mụtagara nwa bịa buru n'ala. N'elu ugwu ahụ bụ o buru bụ izizi. Ya bụ mgbe ọ settle for the first time. before ọ bịa gbadatara ezi n'ala. Pụta God. Mgbe isi na ndị a na-ayị je rute mana bụ mmadụ olu. Ndị ya na-anya ayị bụ Nshi, Emuke na Ogbodudu. Ya na-anọbi soro ya bịa. Na bụ ndị omughe getu ụmụ ndị omughe. Ha wee butedu m ebe ahụ ka ha butere Nshi na Emuke na Ogbodu wee fọgara wee chọkwara ebe ọzọ ha ga-bụ ebe Alachukwu kwere ihe na nkwa. Maka mgbe a na ọ na-ga-abụ mmadụ gbalite na ọgbalite na ọ na-abụ mmadụ gbalite chọrọ ebe ọ ga-anọ o jegide na oru ebe ahụ na ọ ga-ama na ebe a bụ ebe ahụ ya na-achọ. Maka na oge ndị Igbo kpochefuchere na anyị ma na Chukwu a ga-eke mmadụ ụbọchị niile, Chukwu ekego mee mmadụ. So the soul bịa chọkwara ebe ahụ the ancestors nọ wee retrace be ebe ahụ bụ ebe Alachukwu kwere ihe na nkwa bụ ebe obibi ihe wee chọpụtaghachida wee bukwechi mmadụ wee buchikwegide ala Igbo. Mgbe ahụ that Atlantic civilization collapsed, mmiri kpochefuru ihe niile dị ebe a. So very few people gara old Oyo Empire in those days nọrọ ebe ahụ ka esi wee mụbakwara mmadụ. Because oge m na-ajụ ha ebe ọ bụ na ndị be anyị na Ebinye sotere gara ebee ka ị gara sotere wee gosi m old Oyo Empire na ebe ahụ ka esi wee nwee mmadụ ghọtara some of our ancestors jere to answer a call of a master then called Alajobi. So ebe ahụ ka a nọrọ wee mụbakwara. So ndị be anyị ịma na civilization na dịka akpaka gba na ọ daa ofu ebe o nwere ike 3-4 years otu mmemme mkpụrụ na ọ gbakwama na ọkpọfụkwama otu ahụ ka ọ dị. So our fathers jere ebe ahụ na retrace this place wee lechite ebe anụ. And Ezeblag bụ nwa Ebinye jekwutere ebe anụ nwa ọ hụrụ ihe enye wee setụlụ ebe a were fegide. So otu ahụ ka ọ dị. Mgbe ọ lataziri ebe a mmadụ ole ụmụ ole bụ ọ mụrụ? Mgbe ọ latara ebe a na ọ mụrụ ụmụ ịnọ: Ugwu Ụlọ, Unehe, Ugwu Idike na Egede. Egede bụ Nwachiri. Egede bụ Mbenaboshi. Egede bụ onye bụ Nwachiri, ya bụ mụrụ ndị bụ mgbada. Egede gbuzo ndị ọzọ nna ha shigbu. Nna ha nwegburu ihe jikọrọ nna ha shigbu. Ga-asịkwa nna ha nwee link. Ọ bụ dịka obodo. Ndị anyị maara anyị na ha nwere link anyị maara from history bụ dịka ndị nri ahụ. Abịa dịka ndị dịka ndị Igbo etiti maọbụ na Nsụka anụ o nweghị ndị anyị ghọtara na ndị anyị na ha shidoche bụ aka abụghị ndị Nshi. Mana ndị Nshi ha nwere mmemme ha unu na-emere ha bịa kwa nke na-eme unu jee azụ n'ụnụ na ha eshi. Kịta na onwe emego mana mgbagboo na anyị ghọtara na ha na-abịa. Mgbagboo na ha na-abịa daba anyị ha na-abịa be anyị ọfụma. Ibi na ije n'ubu nna m na o nwere ọgwụ anyị na-agọde bụ ọgwụ ndị Nshi. O nwere ebe a na-ebe ehugide ọhụụ a na-efutere Nshi na Emuke na Ogbodudu. A na-shi na ọhụọ shi na Nshi na Emuke na Ogbodudu. Mana ọ bụ na ije na nri mbe na ha nọcha bụ ha bụ ndị Nshi ha ọnụ n'ike. Ya na bịasị gị na ebe ha bụ Igbo bidoro. Mgbe erute mbe na nakwa na ebe na-abịa Igbo chije bido. Chọchije enwe bido gbasara zeka. Ọ bụ na ha nwere ike ịkọ ụta ahụ mana ha na onwe ha mana ha sotekwere ụta even na history nke kwa even ma Ọka ma Aguleri ma Ụmụleri ma Anambra ma Nkanu ma Oji River ịgakwa na history ha ga-akwụkwa na ha trace kwere ya history back to Igara ebe ha shiwere jekonu. So Igbo niile shiri ụta wee gaa. Oshishi gara ishi jekonu bụ na anyị asị gị na ha na anyị gbalitere mgbe ha jiri bịara mgbe kọm na ọ bụ Igara bụ shije bido ka ọ nwere ndị Igbo novel na Igara before ishi mgbe m gbalije njeje. Ya m na-agwa gị sị gị na o nwere mgbe ụwa mebiri o nwere mgbe o nwere ihe merenụ. So ụfọdụ agaala ebe ahụ nọrọ ebe ahụ. So mmiri bịa kpochefu ndị nke nọ ebe anụnwa. So emechere mmadụ mụbakwada then ha alachietewekwe bịa mewekwe the empty land is occupied.
ya bụ ụwa ọnwa anyị nọ n'elu onye nwa ọchụ anụ. na wọta anụ nwere Igbo nọrịdị na ịgara before ndị gara na nọkịta. Ndị Igbo ahụ bụ ndị jere ebe ahụ eje wee nọrọ ebe ahụ ma just like otu a ndị Israel wee jee Egypt. After a time baa ụba and decided to go back because race or tribe a ga-ehichepụ ehichepụ nọ na-adaba ndị ọbụla ma nke ha shitere. So na Igbo race bụ ihe debara gboo na ọ bụrụ ihe keta ebe ọbụla ha nọ na ha ma ebe ha shi. Ihe m chọrọ ikwu bụ na mụnwa bụ aka bụ m ụmụaka mana o nwere akụkọ nna m na-akọrọ m mgbe ọ dị ndụ maka asị na Ọchịma bụ onye isi Igbo. A na-ekwu okwu maka nri na Ọchịma na ha bụ nwanne mana Ọchịma tọrọ. Akụkọ m ji wee chọpụtara na ọ bụ eziokwu na Ọchịma tọrọ bụ na Ọchịma na-aga ọfọ n'ụtụtụ ma ndị Nri na-aga ọfọ na mgbede ma ụtụtụ tọrọ mgbede. Ọ bụ ihe ka m ji wee chọpụta maka na ndị ụmụnne m ndị ọzọ akọchago ife ndị ọzọ mana nke a ka m chọrọ ka nkọwakwa ka o doo mmadụ anya. Mụ onwe m ejegwa Anambra steeti Uwamachima bụ onye Mesa bụ onye Ọchịma ma onye ahụ jụrụ m ajụjụ ahụ bụ onye Nri. O wee na-asị na Ọchịma tọrọ ha na ha na-aga ọfọ mgbede. Ihe ka m chọrọ ka ngọ ka unu ghọtakwa ụdị Ọchịma ji were bụrụ onye edes. Onye isi n'ime na ha swara ndị Nri. Yeah. So otu a ka ọ dị. Onwe ndị ha na Ọchịma lụrụ ọgụ mgbe gboo. Ọtụtụ ndị be anyị lụrụ ọgụ mgbe gboo ọtụtụ. Anyị na-egara alụgwọ, anyị na-eberiba alụgwọ, anyị na ndị ọcha alụgwọ ndị Britain. Anyị na ha alụgwọ around 1921 22. Mgbe ahụ ha bịagwa m Nsụka, ha akọnkagwa m Nsụka that time mana ndị be anyị ekweteghị. O nwere keesi ha na nwaanyị ihe gbasara ọlụlụ nwaanyị. Nwaanyị a na-akpọ Ọbọhụnwuroko. Ọbọhụnwuroko bụ nwaanyị mara oyi aga na alọ n'Izam ebe a. Ọnọkọta ụmụ onye ọzọ ji alọ na-akụ ma anyị achịdịgo nọmalị otu esi eme ya na chi ma onye ga-alaikwago onye na-alọ so jee buru akụ. So ruo ofu oge aga na-eri Ebinye festival. So o jidotegị ịbịa ọbịa ụmụ egal were jiri enu sizie enye na ọla kwakọga akụ ebe azụ ka onye aka ahụ na-alọ ji wee jee kpọọ polisi. Mgbe ahụ polisi shọtnika na Nsụka mgbe ahụ ndị be anyị wee resist arrest ka ndị polisi bịara ha wee kegide ọgụ. Ndị be anyị ekweteghị ka ha ekpeme so ha kegide ọgụ. Otu aka ọgụ ahụ si wee bido. Ọgụ ahụ lastịrị for 7 months. 7 months. 7 months. Ndị polisi. Ha na ndị polisi ma ndị ọcha ma ndị isi ojii anyị ndị soro ihe mgbe ahụ mana shọtnika bụ ha na-eyi mgbe ọ bụ. Ndị ole ga-emeliziri na ndị ọgụ? Ime bụ na ndị be anyị bịara gbagbuo onye ọcha one Edengwu Nwodo bịara gbagbuo onye ọcha na-akpọ Major Castle. So after ka ọ gbagburu onye ọcha ahụ so wee si na a ga-ekpotezi ndị amị from Lagos ka ekpotezi ndị amị na ọ dị ka ọkarịma polisi. So onye ama n'eke wee bịa gwama ndị be anyị send delegate wee bịa gwama ndị be anyị si anyị eshi ọnwụ ka ọgụ na ha continue na akpọte ndị amị na ọya ka njọ. So ha na ndị be anyị kpama wee jezisi ndị a n'ọkwa obere obodo bụ ndị nọ si ndị be anyị gbafu ka ha bịa gbama ụlọ ọkụ si na ha emeri anyị. So ndị be anyị were si n'ọdọ were gbafu maka na mgbe onye amasị anyị na mgbọ anyị ndị be anyị ji agwụ na nshi egbe ji agwụ ebe ka anyị ga-esi wee na-enweta nshi egbe ma anyị kọntinu ụlọ ụda dị ọgụ. So ndị be anyị enweghịta onye na-egburu n'ọhịa ahụ sef
onweghị onye gburu n'ahịa last 7 months. Onweghị onye gburu maka ndị be anyị na-alụ ọgụ ahụ nọcha na trench bụ ha na-anọ gwume onunu baa n'ime na nọrọ ebe ahụ anyị kpofuche mere ụmụ nwaanyị na ụmụ ntịrị mgbe a na-ahafụ omume jee nọrọ na another community. So taa ka esi wee so emechizi ndị be anyị gbafụzi ndị a na-alụ ọgụ fụọ ha bịazi bịa gbam ụlọ niile ha hụrụ n'ọchịmọkụ gba everywhere ọkụ ma ekwu ma ihe ọbụla adịla n'ọchị ma ọkụ ma na ụlọ nwere ọkụ nọ gbaba ihe ọbụla nọ around. So ha wee nwee nghọta na ha emeri anyị otu a ka o si wee dị mana emechekwere ụfọdụ ndị be anyị jere nga maka anyị edengwuodo ahụ oge ditin mechere mee ka o belatezi edengwuodo wee kọmiti suicide gbuo onwe onye maka na o chere na ọ bụ na ejede court because emeche jewe court na a ga-atụnye aga maọbụ na a ga-egbunye egbu something like that ogbuo onwe onye enwere ndị jechere nga 3 months ma ndị 2 months mgbe ego ala ndị so wee lụọ ga mana onwe onye ọzọ egburu as a result of that. Onye ọcha ya na-abịa gburu mgbọ egbuchere ndị isi ojii naanị mana onye ọcha bụ onye ya anụ ebe anyị egbuchere ndị ọzọ mana onye ọcha ahụ bụ onye danụrụ ụda na egburu asị mejọ ọ bụ onye gbagotere na amị mgbe ahụ so onye bụ onye ofu onye ọcha ka egburu egbuchere ndị isi ojii ndị ọzọ mgbe ahụ na ndị be anyị na-akwadobere ọgụ ahụ na ụdị dị iche iche ha si wee na-alụ dị ọgụ ha gwuchere trench ebe ha na-anọ ọ na-abụ onye na-abịa na ha esi na trench afụta gbaa onye ọbụ onye ọcha ahụ genere o nwere ihe o ji alụ agha ka ọ bụ onye ọcha ahụ na mgbe anaghị aghọ ọnụ agbara a na-egbe several times mgbe anaghị aghọ sọ ma agbata egbe ma egbe adaga so wee complain ndị a na-agba wee complain esi na nwoke a na-anụkwaga egbe anụkwaga aghọ so na agba egbe na ọchịgịda agba egbe na he just laugh it off egbe so wee kpọzie nwoke bụ edengwuodo ọ bụ dibịa bụ ọ bụ wee bịazi mee some incantation kpote eja n'ala gọma ọhọ kpụrụ eja na wee na-egbe enu chiri nye enu first time chiri the second chiri the third time gbazie egbe ahụ ada wee vulie the man elu tọọ ya n'ala so ndị ọzọ were gbaghara onye dọkarịra nke onye kwuo onye bụ woman from Nnewi ya bụ dọkara nke the man wee nyakwu onwe ga-abụ the next in command. Yes so taa ka esi were lọg ahụ mgbe ahụ n'ebe egbuziri onye ọcha ka ya wezuru ọkwa ya lakwa onye na rank ya mgbe ahụ na onye na-esote na ọ bụrụ na onye ahụ anaghị enyi dọrọ rank wee nyekwu maka gị nwa gabụ the next command. Taa ka ọ dị mgbe gbofo nwere ndụ ụmụ egalụ na-akwado Chinejenu n'ọgụ ka ọ bụ onye ọbụla bụ nwoke futara mba o nwere ndị akwadoro onwe ndị a na-akpọ ma ọgba ugo ahụ bụ ndị ọrụ onwe ha ndị kwadoro akwado n'udu dị iche iche mgbe a na-agata aghọ ha ha kwadoro onwe ha n'udu dị iche iche ha siwe na-aje na-alụrụ ndị be anyị ọgụ onwe ndị na-abịara ndị be anyị ọgụ na ndị ahụ eji kwadome ka a ga-esi wee lụ ya bụ ọgụ tee ndị mbala anyị na-abụche bụ n'igbe etiti onweghị te ndị anyị na ha ga-alụ gị ọgụ mana alụchara edozime ọ bụ ọga ha lụrụ wetu ndị ọcha ga-eme ne ọchịmanọgụ na mapụ mgbe ahụ na ndị be anyị bịara gbafu everybody believe even na onwere te mgbe m na-njekwute mmadụ dịka ndị kareshi isi na ibu onye ọchị masị gị obodo ahụ ka adị ka nwere mmadụ n'ebe ahụ maka rili na ihe mere bụ ndị be anyị bịara gbafu mgbe ahụ asịrị ha agbafu anọkwara mgbe ahụ onye amasị ndị be anyị agbafu anọtekwere eka mana ndị chifu dị na igbo onwe bịa mechekwa mee mitin wuti ndị a wee gbawazie echi ebe ọbụla ndị ọchị ma anọla chigwa ha lụagada ya bụzi mgbe a lụataziri n'ụdị ha atụzila egwu ka a ga-ekpe ndị be anyị were mgbe anụghị ọnya mere na ya amaghị ma ya mere tesef na anyị anọghaghị na mapụ nweghị ebe wọld mapụ na a na-ahụta ndị be anyị abịa na mapụ na ilebe ya jikwuru ụwa n'onweghị dịka ọchị ma mbọ ọchị ma anọghị ebe ahụ
ọchịma anọghị ebe ahụ ma anyị bụ the first settler na Nsụka ma ndị ọzọ nọ jibịata n'igbe etiti inwe the map niile nọ na-abụ o nwere small portion ị ga-ahụ ọchịma ọda area ịhụma ukehe ma abụghị n'ala ọchịma anyị okweghị anyị ghọta ọ ga-abụ na mgbe ahụ a lụrụ ọgụ na ndọcha bịara ụma na mbele na mgbasamọkụ nwego ọ ga ndọcha ga ya chirazi asị nụ na demag na sachilu na map kọwaga. They removed it from the map because the name they feel that in Haklia was the community. Then they removed that name from map. No go the Ochima again. Fear the map. Yes. Ochima doesn't exist in Haklia because as my brother is saying, Mbaya Bidoriyo Kosraya Koshukubun, I know that can issue. And we problem Lubog. So I just want to cut him. To cut him up police saying at that time. Then the police have him arrest. The community Bochima resisted. Don't have me arrest. 2 horse or hala. You know then Haji report is and the colonial masters. Habor soldiers bia. No way. Before I put in this shit, bunk on your child major Ahju Biazi. None that I could maintain hard shirike too much. It was Arabia. So on the way the man but the measure on every who's Jazaga, Onaga, Hana. Medina garon hungwe everybody na boss makana na agbe na onuga wan di gba na made egbo ma wore ya e save won go shite boss so akpoza that di be dey ngun o were kwado mo won ofuma menye go touch my brother shiwe ko were bad man nwete di man so halechi zaz gba je kwado zo ofuma no di to clear the community na bebe onyama na eke as igwe that time na cover the area Shiwe gwazia be Ochima, convince on Ochima. Say han down no I face og Kalirun. And have the colonial masters. Na hang everything like now is in Ogide, Ochima now face on Nigeria soldiers. How many soldiers been when Ochima? So she no come no the community, one of la four. Kanyagwa han the community agugo. Na ebuchego he na agbabuchego he. None the soldiers no within Akleagwa. So how I agree with the community. How will phone all for the Larikune for the Larbendoga. Then under child will be a bacha ulok, Manu Dukulona at that time. Bachas ulok laba. Now Halesh as we remove the name Ochima from the map. Then we'll see the Ochima. Everybody a woman. Yes, but I know why you will let it as will be bedens after that in. I watch my address in the map. Iben no map or Iben map now. Need to hear nobody. Side abi kolo, side abuke. Like Obeda Lile Bochima before. All that time the teen mature the neighboring community we are faces Ochima. The other day Alamba Bacharosa, Mahabazibia, Bubed and that's Albucha Lodgem, like Ukebna Bucha Lodgem, especially Obeda Lile. So when I use that opportunity, Ochima but also we conquer that place. So obviously no batazi. No, even in Mutezibuke, Ikolo, Nimweta Fanomoka. Ochima Dagana. Ochima Droza. So after the Kemeche, Enwe Community Primary School, Ochima, which is government school, Enwe Holy Child Parish, Ochima, but church, and Ochima Bonhood. You be now, you but it now, half Fuke, half Ikoloni, when you give us a community primary school, Ochima, Anglican Church, Ochima, and Holy Child Parish, Ochima. No, the bonhole, almost years enough. Man, normally, open Nando Che will forget for the first time. Neighbor Tahani waited to Ruto with Aniga Watchman. So, Tang Kahishu women. The other one. Hey, Igbo Sukanine, Igbo Enugu Senatorial Zone, and every Igbo waiting for southeast of Nigeria. A great cultural celebration don't land for our Domot Gidigba. Ha! Waiting you the wait for. Join us at the Igbobanyi Cultural Festival 2026. What say to go? Igbobanyi Cultural Festival 2026. Igbo Suka, get ready. A great gathering where we take revive, preserve, and promote the rich cultural heritage of Igbo Enugu Senatorial Zone and Igbo Nile in general. Igbobanyi Cultural Festival 2026. Choi! Ndị nke m come and witness colorful cultural displays, traditional dance, masquerades, egwu ọdịnala, fashion, crafts, and all sorts of our traditional food through beauty of Igbo heritage. Make you know, say we go get Miss Igbobanyi pageantry and Mazi Igbobanyi pageantry for this Igbobanyi Cultural Festival 2026. You never see anything, no.
What make this gathering different is say every Igbo state wey dey for southeast of Nigeria go carry their own culture come meet our own cultural display for Igbo Nsukka, and every neighboring community and states wey show concern go visit Nsukka. This event go happen on 29 December 2026 for Nsukka Township Stadium, Government Field. You never see this kind of festival before. Our Christmas go dey sweetie. Omenani Igbo Nsukka no go die. So therefore, are you a cultural troupe, dance group, or masquerade group, or you want participate for Nwadi Igbo Banyi cultural pageantry or Mazi Igbo Banyi cultural pageantry? Whether you dey for Nsukka or outside Nsukka, hurry now and register to participate and showcase your cultural pride. For more inquiries, registration, and sponsorship, please call or WhatsApp this number 0806 122 7058, or you fit send us email for inquiries for Igbo Banyi Cultural Festival at gmail.com. Don't miss it. Oh yeah, make una come, make we celebrate who we be. Come, make we preserve our root for our generations to come. Igbo Banyi Cultural Festival 2026, reviving our cultural heritage. Omenala Igbo Nsukka niile ga-adị, omenala Igbo niile ga-adị ndụ. This program is brought to you by Dimma Arts and Crafts.